nke ikpeazụ n'ụlọ. Amalite m nwa ma amụchabeghị, ahụ adịghị ezu di na nwunye ike. Ole ọ sọkwara ọkụkọ ya vụọ, nwa nke ikpeazụ na-adịrịrị iche. Ha na-abụ obi ụtọ nna ha, bụrụ akpa nne ha na-ekogharị, n'ihi na ha bụ ụmụ amụrụ na nka. Ọnọdụ ha na-apụ iche n'ezinụlọ. Ọ bụ ezie na ha bụ nwa nke ikpeazụ, ha na-atụgharị bụrụzie isi ụlọ. Ọ bụ nke ha tụrụ na-eme, ha na-agbapụtarịrị ihe n'otu ụzọ. Ma nne azaghị mama nwa nke mbụ ya, o chebiri ịza nke mkpụrụ ikpeazụ ya. Ụmụ ikpeazụ na-abụ akpa nsogbu, ịnwa anwa akpa ha aka, ụlọ enwuru ọkụ, o nweghị ihe ha mere na-adị njọ. A na-apa ha ka akwa, na-eme ha ka ụmụ eze. Nne na nna na-akwụ ha n'azụ kwa mgbe imere ha ihe ọbụla ha chọrọ. Erie elu rie ala, a ga-erifọrọ ha nke bụ oke ha. Ịzọta ha ụkwụ nsogbu, ịdụtụ ha aka agha, ịchịta ha ahụ ọgbaghara. Ọnụ ha na-adị ezi ogologo, ha ji ebe akwa aghụghọ ịkpọku nne ha mgbe ọbụla. Ụmụnne ha niile ga na-emere ha, n'ihi na ha bụ akpa osikapa ezinụlọ. Ozi dị n'ụlọ nke ha, uru dị na ya na-echekwa ha. Nwa nke ikpeazụ na-eweta ọṅụ n'ezinụlọ. Olisa bi n'igwe gọzie anyị na ntụnye anyị niile. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Abigbe. Nọdụnụ mma o.